aga m ekele gị mgbe ya nọrọ gị ruru m aka. Aga m ekele gị, aga m ekele gị, kele gị mgbe ya nọrọ gị ruru m aka. Aga m ekele gị. Abalị ọma nụ ụmụ na-asụ Igbo ndị nwe m. Ana m ekene onye ukwu na onye nta n'ụbọchị nke tata. Chukwu gọzie onye ukwu, gọzie onye nta. Kedu ka onye ọbụla mere? Aka m bụkwa nwanne unu nwoke, onye unu ma, Maazị Obiko Anedo. Onye unu ma onye ọ bụ. Ana m asị ka Chineke gọzie onye ukwu, gọzie onye nta. N'egbughị oge unu, anyị nọ n'ikuku ugbu a na-ewetara unu ozi ọma, ozi nke dị mkpa n'oke elu ka anaghị akwụ ụgwọ. Asị m ka Chineke gọzie onye ukwu, gọzie onye nta. Ka nke a na-aga, achọrọ m ime ka ịmata na kọrọ nwanne gị, ka ị kọrọ nwanne gị na anyị nọ n'ikuku ugbu a. Ọ na-adị mkpa kọrọ nwanne gị na anyị nọ n'ikuku. Ọ na-adị ezigbote mkpa anyị nọ n'ikuku. Aga m ekele gị, Chiọzọ arapụkwala m mgbe ọ na-akọ m ọnụ. Kwala m ana m ekele onye ukwu na onye nta. Abalị ọma nọ. Onye Confidence George, nwaanyị ọma, hụrụ m gị. Ada dị ọra mma, ana m ekele gị. Dịka unu hụrụ m na kịta, abụ Maazị Obiko Anedo, onye unu ma onye ọ bụ. Abịaghị m ịkọrọ unu tu, mana amaka ọjọ na biko onye nụrụ gwa nwanne ya na anyị nọ n'ọgbọ. Biko kọrọ onye ọbụla na anyị biko na-abụ ya ndị ụlọ ọrụ ekwedasị ike nọ n'ọgbọ. N'egbughị oge unu, isiokwu anyị n'ụbọchị nke tata bụ kee nkwụcha. Egbughị oge onye ọbụla, isiokwu anyị n'ụbọchị nke tata bụ kee nkwụcha. Kee nkwụcha bụ isiokwu anyị n'ụbọchị nke tata. Biko onye nụrụ gwa nwanne ya, jee kọrọ ụmụnne gị na anyị nọ n'ọgbọ. Jee kọrọ ụmụnne gị na maọbụ onye ezinụlọ unu, maọbụ onye na onye ọbụla na ekwedasị ike nọ n'ọgbọ kịta. Biko ndị ọrụ anyị, biko gbaanụ mbọ zie gaa n'ime ụlọ ọrụ anyị gwa ndị mmadụ na anyị nọ n'ọgbọ. Agbọdike, ana m ekene gị. Ada dị ọra mma, Chineke gọzie gị. Onye Confidence Kennedy, onye Confidence George, ịwụ nwa onye nke m, rukwe echi niile, rukwe mgbe onye nwaanyị ga-abịa, mbụ Jizọs. Ịbụdachi dịka m na-ekwu, ọ bụrụ na ịmụ anya, ịgwa m na ịmụ anya, maka na mụ onwe m amụ m. Otu a ka m si ekwu ya. Ọ bụrụ na ịmụ anya, ịgwa m na ịmụ anya. Gị bụ onye na-enene m ugbu a, ọkwa m na-emu ha anya, nwanne ịgbawa dọọ, anyị adaghị, anyị abịaghị eme ihe ụmụaka. Kọrọ na onye agbata obi unu na anyị nọ na ya. Amị nwa nwaanyị ọma, ụtọ m ịnọdị afọrọ gị. Biko kọtụrụnụ ndị ọzọ na anyị nọ n'egbughị oge unu. Ana m agwa unu, dịka m si ekwu na mbụ, na ihe anyị nọ tata bụ isiokwu anyị n'ụbọchị nke tata bụ kee nkwụcha.
gịnị mere m ji wee sị onye ọbụla kee nkwụcha ọ bụrụ na unu n'anya unu ga-afụ ihe na-agagharị mana tupu nke a na-ebido onwe ihe m chọrọ iri unu ka nke a na-aga mgbe m na-ekwu okwu kwupụta ihe mere m ji wee kwuo ya bụ kee nkwụcha ị gaa na igbo ozi ị gaa n'okpuru ebe a depụta edemede ikpe ezigbote ekpere maka ihe na-eme n'obodo na mba ụwa niile ọ bụrụ na ile anya ọfụma ụwa niile nọ na gbagharịa ugbu a ụwa niile nọ na gbagharịa ya mere m ji asị ma onye ukwu ma onye nta ịgafete na ekpere mgbe ọbụla iji wee nụ olu m ọfụma ị gaa n'okpuru ebe a wee kpee ekpere gbasara maka ihe niile a na-eme n'ụwa niile ọ bụghị naanị na obodo oyibo ka ọ na-eme nke ndị obodo oyibo na-amaragonu nke ya nke ndị ọzọ nke Naijiria unu amaragonu na nsogbu adịbugo mbụ dị na Naijiria mana unu na-ekpe ekpere na-etinye Naijiria na ekpere maka na ya bụ ihe ọnwa ihe nwugoro ebe a nwanne otu a m na-agwa gị ya kịta ebe anyị pata n'ime ụlọ ịpụta apụta abụghị maka anyị ịpụta ijeọma nwanne m nwaanyị chukwu gozie gị nnọọ nwaanyị ọma Ogechukwu a na-eme Stephen ụmụnna afọrọ gị nnọọ isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha gịnị bụ kee nkwụcha anyị chọrọ ka ị nọrọ chimchim kwado onwe gị akwado ihe eji amabu dike bụ ka o si wee kwadote ndị Igbo kwuru n'inu si mberede nyiri dike mana mberede ka ejikwa ama dike onye ọbụla na-abịta ube ana m ekene gị Ifeanyị Frank Moses nnọọ nwanne m biko mee ka ndị ọzọ mara mee ka ndị eko niile mara oge onye na-elekọtara anyị ndị ihe a na-eko mee ka ndị ọzọ mara ana m asị kee nkwụcha gịnị bụ kee nkwụcha ike nkwụcha na mkpọmkpọ na mkpọmkpọ na-akpọtụ na ụwa niile ugbu a ka mmadụ ghara ịrafu gị na ihe ịmaha anya gịnị mere m ji sị gị kee nkwụcha achọrọ m ka ị kee nkwụcha maka ndị amụma ụgha kee nkwụcha maka ihe niile na-agagharị n'ụwa ma ndị asịrị ndị ga-asịrị gị nke a sịara gị nke ọzọ ike nkwụcha ọ bụrụ na ịmụ gị onye na-enene m ugbu a afọ mbụ Maazị Obika na-edo ọ bụrụ na ịmụ anya ịgwa m na ịmụ anya maka na mụ onwe m amụm anya mgbe niile bụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya ọkwa na ịmụ ha anya inye efe maka mụnwa amụm abụ m onye isi ụlọ ọrụ Ekwedasi Ike na-asụ Igbo dịka m si agwa gị na isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha ngwa ka m bido na-atụpesị ya ọ bụrụ na ile anya ihe na-eme ugbu a nwanne nsogbu ụdị ekpere ka m na-arị unu bụ ndị na-ele m anya ugbu a na-ege ihe niile m na-ekwu ka ị were nwayọọ gaa n'okpuru ebe a ekpuru edemede a wee kpee ekpere gbasara maka ihe niile na-eme n'ụwa ikpekwa ekpere gị ọ bụrụ na ị nọ na Naịjirịa ikpe ekpere gbasara maka ndị ya bụ ọrịa dabagoro ikpekwa ekpere gbasara maka Naịjirịa obodo anyị ka ihe a ghara igwu egwuregwu wee bata a na-ekwu na ọ batago ọ batabeghị ngaghị asị na mmaha atụwa asị si na ọ batago maọbụ na ọ batabeghị mana ihe m na-agwa unu bụ na adịghị m elechi ime anya ma ọ batago maka na ọ bụrụ na ọ batago ihe anọ m mụnwa na Itali ihe ọ na-eme n'obodo nnụnụ ya a na-akpọ Itali nwanne ọ na-egbu gwogwo so ọ na-egbu ka ọ gbuo so ya mere m ji ayọ onye ukwu na onye nta biko kee nkwụcha ka ị ghara ịdaba n'ime ma ọ bụ ịma mgbe nke Ebola asị gị ṅụọ akpa nnu gị ṅụọ nke a gị ṅụọ ọzọ gị mee ihe niile ndị mmadụ were barakpuo n'ọrịa ọzọ m na-agwa gị bụ ike nkwụcha m na-agwa gị bụ ịtụ n'ụjọ enwena ka ị ga-esi wee tụọ ụjọ kee nkwụcha m na-agwa gị kwụrụ chinchin n'ime na ị na-akwụ chinchin ahụ ịkwado onwe gị akwado na nke ọbụla na-abịa ọ bụrụ na ile anya ihe na-eme na Naịjirịa ihe dịka nke mere na abụlado ụbọchị a unu hụrụ na ya na ọ bụghị ha na-akọrọ mmadụ akọrọ amaghị nke ọ bụ amaghị ma ọ bụ ogbunigwe amaghịkwanụ ma ọ bụ ihe gbasara mmanụ ekwuru na ọ gara n'okpuru ya
anweghị onye ma ihe na-eme. Mana ofu ihe m chọrọ ịgwa gị bụ gị bụ onye Igbo ebe ọbụla ị nọ na mba niile ị nọ n'ụwa nwanne, ebe ọbụla ị nọ nwanne, ike ngwa afịa gị ọkara ịtọ, ọ bụrụ naanị ofu ma ọ bụ ihe ọbụla ị nwere wenatagodo n'ala Igbo. Ada ama ihe o gwara o, ama m ndị gwara ibe ha n'ime mmadụ a na-abụ, mana ada ama ihe o gwara o. Ike ngwa afịa gị ọ bụrụgodo ụzọ ise wenata ofu, ada ama chetakwenụ ọsọ abịọla. Ama m unu chetakwenụ mgbe Abiola nwụrụ 1990 na ihe ọbụla ga-eme na obodo niile dị iche iche. Anaghị m ekwu na ọ nwere ihe a gbasara ndị Igbo ka emere ya, mara na ihe niile na-azụ afịa ebe ihe a merewo na ndị Igbo. Mara na ụka niile a na-aga n'obodo mba ebe ọbụla ị nọ, ọkacha ndị Igbo na-aga n'ebe ahụ. Ya mere ihe ọbụla ga-eme gbum abịa onweghị ekpere m na-ekpe ọjọọ, mana chetakwenụ na ka a na-ekwu uru ka a na-ekwu ọghọm, ka a na-ekwu uru ka a na-ekwu ọghọm. Ma onye ukwu ma onye nta, ike ngwa afịa gị ugboro 10, ugboro 5, ugboro 3, were naanị ofu ka m yọrọ gị wenata ndịda. Ọ bụrụgodo na ọ na-ata kpọm ndị mmadụ esi ebe a na-eriri nri nke e nyere gị nke enyeghị gị, ada ama ụbọchị ihe o gwara o mere nwanne, enwe ebe ị na-ebido aka. Ihe a mere na abụlado ụbọchị a nwanne, ana m agwa unu na o nwere ndị ọ ga-akpọla ndịda. Ihe a mere na abụlado nke ụbọchị a, o nwere ndị ọ ga-akpọla ndịda. Ọ bụrụ na ọ kpọla ha ndịda ahụ a na-ekwu okwu ya, ọ bụrụ na ọ kpọla ha ndịda ahụ a na-ekwu okwu ya kịta nwanne, onye ahụ ebidokwa n'isi. Ọ mahadụ ebe ọ ga-ebido. Ọ ya bụ na enwe ndị ohi n'obodo niile, ọ ya bụ na enwe ihe ọjọọ niile dị iche iche, maka na amawu wee kwado. Ọ bụrụ na ịkwado ọfụma dịka m si agwa gị, ike nkwụcha ada ama ọ bụrụ na ị gee ntị asị gị na ndị Igbo anaghị agba ọsọ mmiri ma ọ bụrụ na ọ mazuru ha ahụ. Kedu mgbe anyị ga-akwụsị ya? Ada m ekwu okwu na ndị o mere enweghị ebe ọzọ ha ga-esi wee chedo aka. Ada ha ama ka anyị ghara itinyecha ihe niile anyị nwere, akwa niile anyị nwere n'ofu nkata. Ọ bụkwa na ha ncha niile gbawa, kedu ka ọ ga-adị? Ọhịa nnarị unu nke ahụ uhie nwere ya aka ga-abịachi akwa ka m metụkwuo ọnụ na ya ọzọ dịka ibe ya wụ. Biko gị bụ onye ọma na-ele m anya ugbu a, gaa n'okpuru edemede a, biko ga-ekpe ekpere gbasara maka ihe niile na-eme n'ụwa. Ọ bụrụ na ị nwere mmadụ ebe ihe ndị a niile na-emetụgasị n'obodo Europe niile dị iche iche, ọ bazugo ha, ọ na-egbu ogbukata mpe ihe tata m na unu nọ ya, ihe ogbugoro ihe nwugoro anwụ. Ada m ekwu okwu ndị butegoro ya bụ maazị coronavirus. Unu amarago ihe m na-ekwu, ọrịa nke a na-egbu mmadụ. Biko gaa n'okpuru edemede a, biko kpee ekpere, kpegodo nke bụ ekpere si Chukwu biko ya ekwena ebe ọ bụla ka ọ ghara imetụ ma onye ukwu ma onye nta, ka ọ kwụsị n'oge. Ya bekwu ekpere ọkachasị Naijiria. Ihe mere m ji eti ebe akpọ Naijiria bụ na obodo nọ na ya ha dị nkwadobe mgbe niile. Ha dị nkwadobe site na dibịa oyibo ha dị nkwadobe ma ego, otu a ga-esi. Otu a m na-agwa unu ya, anọ m n'ime ụlọ. Otu a m na-agwa unu ya, ihe owuna wụ onye owuna nọ Itali, obodo m nọ na ya nọcha n'ime ụlọ. Ị gaghị apụta sọnsọ ebe ị nwere ike ịpụtawo ochi ụtụtụ fo unu enwe nri. Ị ga naanị ofu ebe ụzọ ebe ihe na-abụ ihe mepere. Kedu ihe mepere? Ebe ndị mepere ahụ naanị ebe a na-ere nri ya bụ supermarket na ebe a na-egoro ọgwụ ya bụ pharmacy. Ụzọ ihe a na-abụ bụ ndị naanị ga-emepe, maka na ha ma na ha na-azọ ndụ. Ịbịa goro ngwongwo, ịga goro ya, ka ị na-egoro ya ka ị na-ekpuchi onwe gị dịka mmọnwụ. Maka ikpuchi onwe gị dịka mmọnwụ, ị ga-anọ ihe dịka akara 10. Ofu onye anọrọ ebe a, nke ọzọ anọrọ ebe ni. Ya ka m na-agwa gị, ihe o gburu taata bụ mmadụ 475 sọnsọ taa. Echi o nwere ike iru 700, o nwere ike iru 500. Ihe mere m ji ekwu ihe a bụ ka ike nkwụcha anyị nwakwụchi nchim n'obodo. Ikpe ekpere kpesie ekpere ike ka ọ ghara irute Naijiria, maka ihe a na-ekwu na ọ batago Naijiria. O jikwa ejide mmadụ na-abụ na Congo, na-ejikwa ejide mmadụ na Lagos. Enwere na Lagos, enwere na Ibadan, enwere nke a ejikwa buru ya.
amaghasị na ọ bụ asị mmaghasịkwa na ọ bụ eziokwu maka na anọghị m ya, kama aka m mma agwa gị na ọ bụ eziokwu na mma agwa gị na ọ bụ asị n'uche m na ọ bụgodo asị, maka na ọnwa anwa abata Naijiria na-adịbeghị nkwadobe iri nri ọnụ. Naijiria adịbeghị nkwadobe iri nri ọnụ. Kedu ka ọ ga-esi wee nụ na ntị na ya bụ ihe batara Naijiria? Nwanne, ọ ga-eme sanitation, ọ ga-ekpo. Ya mere m ji asị gị bụ onye ọma gị na-ege m ntị ugbu a, ụka ọbụla ị na-ekpe, weregodo ụka ọbụla ị na-ekpe, ọ bụghị ka onye nchụaja gị bido kọrọ gị na o jikwa eme nke na oji ime nke, aka gị nụ ntị, jegodo gbuo ikpere na abụ n'ala, bịa n'okpuru edemede a, ya ka m na-arịọ gị kpee ekpere gbasara maka ihe a m na-agwa gị kịta. Si ya Chineke biko, ebe ọbụla onye nọ, ka ihe ghara irute, ka ọ ghara iritegodo na mba Naijiria godo nke a godo ofu, maka na anyị agaghị egbochinwu ya ma mgbe o bidoro. Na gị bụkwa onye ọmakwa esi kpekwa ekpere sịkwa Chineke ya biko, ebe bụ na onye nọ n'obodo ọbụla ha nọ, ka Chineke kpuchie ha bụ ndị ịma ma ndị ịmahọ, ka Chineke kpuchie ha, nyekwa obodo ọwụ ha, maka na o rute imi ka ọ na-emetụ imi, ka ọ na-emetụ anya, ka ọ na-emetụ anya, ka ọ na-emetụ isi niile, ka ọ na-emetụ isi niile, ka ọ na-emetụ ahụ niile. Ya mere m ji asị gị bịa n'okpuru edemede a kpee ekpere gbasara maka ihe niile. Ọ bụghị naanị ya, unu amago nke mere na Abụlado, onwe onye ma nke gaji ime na Badagiri, onwe onye ma nke anyị anaghị ekpe ekpere ya ka anyị kpee ekpere. O nwere nke mere na Kenya, ọ bụghị naanị na Kenya, na East Africa ka o mere, na mba ọwụwa anyanwụ Afrịka. Gịnị mere ebe ahụ? Ọkwa ihe ndị iti na-akpọ locust dara ebe niile. Unu amaragoro ihe ọ bụla, ihe ahụ unu nụrụ akụkọ ya na Baịbụl, o jidere ihe niile ha nwere. Ịmakwa ego na ha nọ n'ụgwọgodo a ga-eji wee chụgodo ya bụ ụkpana, ka ha wee riwu, ka nri ha kọrọ wee megodu, ha wee rigodo nke wu nri. Ime ego one ndị East Africa map wepụtagoro, ọ bụrụ na ha wepụtara jidekwa ụgwọ n'elu ya, arịọ mba Israel ka ya bịa nyegodoro ha aka, maka na ọha ma mgbe ha na Chukwu na mgbe o mere n'Ijipt. Unu mana unu nụrụ ya na Baịbụl mgbe Chineke ji ya wee nye ụmụ Ijipt anya. Ụdị ihe ahụ mere na East Africa. Anyị na-agwa gị ọka ọwụ na ị na-awụ onye na-ege ntị, ị ga-afụ ya. Amagoro m nke Kenya, amaghị m obodo ndị ọzọ na-agbara ya okirikiri, mana ọ na East Africa ka o jekwudere ha. Mụ na unu ma na obodo anyị wụ Naijiria na-adịbugo mbụ nwụọ bifo mpiti ya na-ekwe, maka na ihe awụ oge a ga-eji wee kọọ akụkọ niile dị iche iche. Ị ga-afụ ofu onye ọsị na Chukwu gwara ya sio na ya bụ ihe si n'ọkụ mmụọ, ya bụ ọrịa si na Bermuda Triangle na ya apụtago, na onye ọwụ na sow seed ka e were chụọ dị ọrịa. Nwanne, ọ ya mere njisi gị kee nkwụcha, ya bụ isiokwu anyị. A ga-eji ya wee rie ndị mmadụ muru, a ga-eji ya wee rie ndị mmadụ aka azụ, a ga-eji ya wee kọrịa ndị mmadụ na-eji oge. Ebigo ndị na-achị achị Naijiria ga-ebugodo ụzọ were ya wee kọọ ezigbote egogodo tupu ndị ọzọ ewere na-eri ndị mmadụ. Kee nkwụcha. Isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha. Gịnị mere njisi gị kee nkwụcha? Kee nkwụcha n'ụzọ ihe niile dị iche iche na ihe ọbụla ị na-eme. Kee nkwụcha na ebe ị na-ekpe ụka. Nwanne, kee nkwụcha. Ekwuchicha ihe niile a ga-ekwu, ịhọrọ nke dị gị mkpa. Adị m akatọ ụka ọwụ na akwa m onye ụka ụmụnne m, mana dịka m fugoro ma ebe nke a na-eme na nke ọwụ na-emere ịfụ na ọ banyehụrụ gị, i were nwayọọ kpanyere onwe gị ugwu, were nke ahụ banyere gị, ịnaruo ikpe ekpere gị na chi gị na akarịa. Ịhapụrụ ha ndị ọzọ, buru ụzọ tụlụọ n'ime onwe gị ihe onye a na-ekwu. Chetakwanụ na akwụkwọ nsọ dị anyị n'aka. Tupu a na-edegodo akwụkwọ nsọ, Chukwu gwara ụmụ Izrel na a ga-ede ha na mbadaba obi. Ebe ọbụla ha na-aga ha bụ ya. Gị nwe onye jikwene ya ma na ekwentị, maọbụ ijiri ya na ekwentị, maọbụ iji ya na akwụkwọ, iruo n'ụlọ gị were nwa ya kutuo ahụ, gụọ ihe edere n'ime ya. Ndị isi nchụaja Chineke wepụtara abụghị na ọha nwa bụ ọkaibe, mana Chineke wetara ka ha na-atụziri gị aka.
mana mgbe ọbụla ị na-amụ ya bụ ihe akwụkwọ nsọ maọbụ ihe ọbụla ị ga-afụ na Chineke ga na-atụzikwuru gị aka. Ọ gwara anyị ya na mgbe ọbụla a ga-eme a ga-ezitere anyị mmụọ nsọ, onye ukwu na onye nta, okwu na ọ naanị onye isi nchụaja. Ya mere m ji agwa gị nwanne, kee nkwụcha. Gị bụ onye na-eme ịgbara ịnụkpom n'ụlọ ụka Fire Mountain Dam, ịgbara were ọsọ na ije were gawa na ọ na-akpọtụ ebe a. Ị n'ebe a na-eme na Send Down the Rain Fire Holy Ghost Intervention Destruction Fire Ministry. Ịgbara ọsọ na emere onye ngwọrọ ọga ije, imere onye isi ọha ụzọ, iwere ọsọ na-agba iru ebe ahụ. Gịnị ka akwụkwọ nsọ gwara gị? Iwenugo nwayọọ kpatuo anya na wee gụrịa ya bụ akwụkwọ nsọ, mara ihe o kwuru n'ime ya. Ihe mere m ji ekwu okwu tata abụ m onye nchụaja, mana ịma na Chineke nyego anyị ikike ihe niile. Anyị makwana ihe dị mma na ihe ọjọọ, makwanụ mgbe anyị meghere. Anyị nwekwara m onye na-atụziri m aka, ya wụ onye a na-akpọ spiritual director na ndị ihe na ya. Ị mara mgbe ofu onye ga-abịa kọrọ gị sị gị na ifuru nwanne gị nwoke ahụ nke tọrọ mmadụ wee tọọ nne gị, na ọ ya ji akara aka gị wee gbu nwanne. Gịnị ka akwụkwọ nsọ gwara gị maka ya? Na tupu ị na-eme ihe ọwụna gbasara maka ihe ahụ, na ị ga-akwụgodi ya ihe dịka ego n'ọbụla. O nwere ike gwa gị na ị ga-akwụ ya 200,000 na ọ ka ya ga-arụ gị ọrụ ezinụlọ. Nwanne m, ịmụkwa anya. Onye ka m na-agwa gị nwanne, kee nkwụcha. Ọ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taata. Ọ bụrụ na o nwere ebe m na-agbado ụkwụ were ekwu ihe a niile, ike nkwụcha dị n'ụzọ ihe niile dị iche iche. Nwanne, ana m asị gị kee nkwụcha ebe ị na-azụ ahịa. Ike ngwa ahịa gị ugboro 10. Nwanne, ọ bụrụgodo naanị ofu, ana m arịọ gị arịọ, ọ bụrụgodo naanị ofu, wenatagodo ebe ni. Ndị oyibo mechara ihe niile, sụchicha oyibo sụchicha, sụgide oyibo sụgide sụchicha, wee sị gị no place like home. Ọnya ha gwara gị, ọwụ nwa kwuru ya, ọha nwa kwuru ya. Ha sị gị no place like home. Ọ bụrụ na eziokwu na no place like home, nwanne, ị ga-aka n'ahụ wee mezi na home gị ahụ ọfụma. Na mgbe ọbụla iji narukwe inwekwe n'ebe ị na-adabere. Ọ ya mere m ji asị gị kee nkwụcha, maka na mgbe ọbụla osu ị gaghị amakwana mgbe ọ ga-eji esu, mana mgbe ọbụla o suru ọ ga-emetụ imi, metụ anya, metụ ọnụ. Mgbe o metụrụ ihe ndị a niile, nwanne, o metụ gị ahụ niile, ọ ya egwu. Ọ bụrụzie na oge nwawa onye na-enye ezinụlọ niile nri, ma nke nne gị ma nke ọ bụrụ na onye lụgoro nwaanyị na ụmụ ya, nwanne, ọ ya wụ ị na-ele ofu ị na-ele ebe nwoke nọgidere kwụọ ụdọ akọsị akụkọ ya. Ya mere m ji agwa ụnụ, ụmụnne m, kee nkwụcha. Gị bụ onye ọma na-ege m ntị ugbu a, ị ka na-abịa isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha. Kee nkwụcha n'ụzọ ihe niile dị iche iche ị na-eme, ụzọ ebe ọwụ na kee nkwụcha. Ana m arịọ gị, biko, gị onye na-abịa ugbu a, biko gaa n'okpuru edemede a, kpeere anyị ezigbote ekpere, maka na nsogbu dị n'ụwa. Kpee ekpere ka ya bụ ọrịa na-erugharị n'ikuku ị na-anụ ebe niile, ya biko Chineke, biko ya ka burugodi ya ebe ahụ, ndị ahụ ya burugodi ya sụfuo ọ bụrụ n'ime mmiri ka ọ ga-asụnye ya sụnye, ekwenekwa ya batara Naijiria, maka na ọ bata nsogbu dị. M na-akpọkwa gị onye na-ege m ntị ọzọ, m na-asịkwa gị kee nkwụcha n'ụdị nke gị. Kee nkwụcha na ihe ndị mmadụ ga-agwa gị, ihe ị ga-anụ, maka ofu onye ga-anụgide sị gị gaa ṅụọ bleach. Ofu onye nke ọzọ ga-agwa gị na ịṅụọ mamịrị, ịnyụpụta mamịrị, ṅụọ ya n'ọnụ, nsogbu adị. Ọ ya wụ mgbe ahụ ịṅụrụkwa onye ọzọ were nwụọ, asị na ọrịa ahụ gburu gị. Ịma ihe a na-akpọ panik, ya n'olu iti ụjọ, mmadụ ịma jijiji, mmadụ ịma ririri na-atụ ụjọ na ihe na-enweghị isi. Ọ sokwu na ihe na-egbu ndị mmadụ. Maka na mgbe ọ bụrụ na ihe anwa Chukwu ekwekwe na, biko ana m arịọ gị, ụmụnne m niile, onye ukwu na onye nta, ka Naijiria si na ma onye ugwu ma onye Yoruba ma onye ukwu na onye nta, biko Chineke ekwekwana ka ọ kpọọ ihu ebe a, maka ya kpọọ ihu. Dịka m na-agwa gị, ihe o gbugoro ebe sọsọ tata o 475 ka erekoduru ya, known ones erekodugodoro already.
Central Body Record ama ndị obugoro anyị amabeghị nke kịta ya na-agwa gị oge ife ka a gwara anyị nke anyị amahụ ndị nke nwugoro kịta ihe karịrị mmadụ puku ihe karịrị mmadụ ohu puku nọ n'ụlọ ọgwụ onwe ebe a na-edesazi ya mere m ji arịọ gị gị nwe onye ga-ekpe ekpere n'okpuru edemede si Chineke ya biko ya ekwekwana ndị ebe ọwụ na ndị mmadụ nọ ma ọ bụ n'Eshia Afrịka ebe ihe niile awụ ọrịa nọ Chineke ya biko ya kpuchie ya ka ọ bedebe otu a maka na ọnwa anwa abata obodo anyị Chineke ya biko ya ekwekwana. Ịbụ onye ọma na-ege m ntị ugbu a onye na-abịa ọhụrụ na-ndonyere anyị n'oge dị ugbu a ana m asị gị gị bụ nwoke maọbụ nwaanyị nnọọ n'egbughị oge unu anyị nwere ndị na-akwado anyị na ya bụ emume anyị nwere ndị ụlọ ọrụ na-akwado anyị n'ụzọ dị iche iche iji eme ka iji ahụ na anyị bụ ụlọ ọrụ ekwedasị ike na-aga ọfụma. Kedu ndị a na-agwa gị ihe a anyị nwere ndị ụlọ ọrụ Colive Concept Limited ya ahụ na ile anya dịka m na-agwa gị anyị nwere ụlọ ọrụ ndị ekwedasị ike anyị nwere ihe niile n'ụdị pụrụ iche ndị ụlọ ọrụ a na-agwa gị ihe ahụ Colive Concept Limited. Ndị Colive a gịnị ka ha na-arụ ude na ncha ebe ọ bụla na ị chọrọ ha ga-enye gị ya ekwentị ha nọ ya aga m enye gị ya n'ụdị pụrụ iche. Gịnị ka m ji agwa gị ihe awụ ka ị ga tụnyere ha ndị a ndị na-eme ka ekweresi ike wee na-akụ ọfụma ndị a na-eme ka ekweresi ike wee ị na-anụ ụda ya n'ụzọ pụrụ iche. Kedu ihe ha na-arụ facial cream ite ude a na-agwa gị n'ihu o nwere mgbe m tere ya mgbe ahụ ana m eji ka ndị Awụsa ka m ọcha wee tee ude a nwanne ihu m na-adarịa Colive Concept Limited ha na-arụ ya. Gịnị ka ha na-arụ ọzọ ha na-arụ hair dye. Ịbịa ọhụrụ gị onye na-eme ị na-eme ka ị ghara ịka nka anyị mana ịkago nka mana ịbịa ị ga tee ya n'isi ka isi gị were na-eji maọbụ ọ na-achọ ọchọ otu ọbụla isi chọọ ya ha na-ere ya. Ha na-erekwa ya na-akpọ liquid bath soap. Liquid bath soap a na-agwa gị ncha eji asa ahụ nke mmiri ya nwanne ị were esa ahụ ịgafee etena ihe ọbụla nwanne ịgafee ị na-anụ isi ọ na-atọ gị ụtọ. Ha nwekwara Skin Delight Gold Oil. Skin Delight Gold Oil a na-agwa gị ihe ahụ ite ya ivu n'imetụkwu ya n'ahụ ọ na-emuke sọsọ ndị ụlọ ọrụ Colive Concept Limited ndị na-arụ ihe a na-agwa gị. Ya mere m ji asị gị were ọsọ were ije ga tụnyere ha ma ọ bụ ịkpọọ ha n'akara ekwentị ha 0708367883736 ma ọ bụ ịkpọọ ha na 08035650133. ịkpọghara ha n'ekwentị ebe ọbụla ị nọ a ga-ewetara gị ya. Were ọsọ were ije ma ọ bụ ịchọọ ha n'email ha nke ọbụla ịchọrọ otu ọbụla ịchọrọ ya na retail ịchọrọ ya na otu ọbụla isi chọọ ya ha ga-ewetara gị. Email ha bụ coliveconcept@20@gmail.com. ị ga-ele ebe a nwanne wụnyere ahịa ọbụla ị chọrọ akọrọ gị otu o si dị. Na-egbu oge unu kwa anyị na-aga ka ọ nwekwara onye ndị ụlọ ọrụ ọzọ na-akwadokwa anyị n'ụzọ pụrụ iche. Kedu ndị ụlọ ọrụ a na-agwa gị ihe a ụlọ ọrụ a na-agwa gị ihe ahụ Desire Coconut Oil. Desire Coconut Oil na-agwa gị ihe a nwanne onweghị mmanụ akụ oyibo ka ọ na-arụ. Desire Coconut Oil ite ya n'ahụ ma ọ bụ otu ọbụla isi wee mee ya bụ mmanụ dịka mmanụ nsọ. Ana m agwa gị nke bụ eziokwu ya bụ mmanụ dịka mmanụ nsọ ite ya kpam n'ahụ nwanne ijeje kwọrịba ndụ. Ngwa ka m gwa gị ihe ọ na-eme ụmụaka isi ha ite ya n'isi ha ha agaghị enwe ihe a na-akpọ isi mgbu na ntutu isi. Ha agaghị enwe isi mgbu na ntutu isi ha na-etonite ọ na-etonite n'ụdị ya ma ọ bụ isi ha na-etonite ọ na-esi ike ha agaghị ebute ọrịa na ya. Ọ na-emekwa na aṅụkwa ya aṅụ otu ọbụla isi chọọ ya a na-etekwa ya n'ahụ. Ejikwa ya akwụkwọ ụmụazụ ọrịa onye ụkwara na-eme ma ọ bụ onye na-enwe obi ọkụ ihe ndị iti na-akpọ ha gịnị nwanne olu iti ịma agaghị m akwụkwọ nwa obere igbo a m na-asụgodo zuoro m ha jidegodo ndị gụrụ akwụkwọ jidegodo ya mere njisi gị ịṅụọ ya nwanne ọgwụọ gị ihe niile. Ị chọrọ akara ha 08065434065
nwanne iwe wenu ụlọ bụ 65 na 56 ọ bụ na ịkpa ya otu a nwanne ịkụghele ha n'igwe ewetara gị. Kedu ebe ha na-azụ ya bụ ahịa? Ha nọ na ebe a na-akpọ afụkụziri m ebe nwa okenye abịago. Ha nọ ebe a na-akpọ nọmba 39 Kimui Ifa Street, Sawmill, Gbagada, Lagos. Ebe a ka ha nọ wee na-ekwe anyị oyoyo. Ndị ụlọ ọrụ ọzọ na-ewetara anyị na-akwara anyị ọkụ ebe niile bụ ndị ụlọ ọrụ a na-akpọ Asotech Engineering Company Limited. Ndị Asotech Engineering Company Limited bụ ndị na-eme ka ihe niile iji ahụ ụzọ, ya bụ ọkụ. Asotech Engineering Company Limited bụ ndị na-eme ka ihe niile iji amụ ọkụ ụrụ chinchin. Ha na n'ukwu. Gịnị ka ha na-arụ? Asotech Engineering, ha ga-eme ka lista gị bụrụ ọkaibe. Ha ga-arụrụ gị arụ, ịchọkwa nke ọrụ ha ga-eresi gị ya. Ha ga-emere gị ihe niile nwanne, ibie ndụ ka ndị ọcha. Kedu ebe ha nọ? Ha nọ na nọmba 12 Tanimowo Street, Ilasamaja, Lagos. Ilasamaja, Mushi, Lagos. Ebe a ka ha nọ. Gee ntị ọfụma, were ọsọ were ije ga chọkwuru ndị Asotech Engineering Company Limited. Ha wụ set and repair industrial generators, lister, soundproof, otu obodo isi chọọ ya nwanne ha ga-anwe gị ya na ndụ maọbụ rụziere gị ya inwe aṅụrị. Na-egbu oge unu echefunkwa na afọ mbụ Maazị Obika na-edo n'ụlọ ọrụ Ekwedasị Ike ka anyị si na-ewetara unu ya bụ emume nke tata. Aka mbụkwa onye ahụ unu ma ọnwa na nnọkọ asụsụ Igbo, Eziafa ka ego nke izizi Eze Solomon nke unu ma. Eze Solomon na-ekwu abụghị na ọkwa Eze Solomon n'ụdị nke ya kwa ka m na-ekwu ya ka ị ghara ịbịa akpụchi m sị m onye nyere m ikike. Ọnụ ka m ji ekwugodi ya, nke a njikere ekwu ya n'ọnụ o zuoro m. Na-egbu n'oge unu tata. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụ kee nkwụcha. Kedu nkwụcha ihe ị na-eke nwanne? Chee onwe gị eche, kee nkwụcha ihe ebe ọbụla ị na-aga. Gị na mmadụ na-emekọ ihe n'ihu na ihu maọbụ na ebe ọbụla gị na mmadụ na-eme, kee ezigbote nkwụcha, maka na nkwụcha abụrụ ụjọ. Kee nkwụcha bụ isiokwu anyị n'ụbọchị nke tata. Ana m agwa unu biko na onye ọbụla na-abịa ugbu a were ọsọ were ije gaa n'okpuru edemede a wee kpee ezigbote ekpere gbasara maka mpịtị na-ekwe n'ebe niile n'obodo niile dị iche iche. Prince Chinaka Ogudoro, ana m ekenesi gị ike nnọọ tata esi ka ịnọnyere anyị. Ana m ekene gị. Were ọsọ were ije tụnyere wee kpee ezigbote ekpere n'ebe a, kpee ezigbote ekpere wee sị Chineke ya biko ya ekwekwala ka ya bụ ọrịa wee rute Naijiria, maọbụ ya bụ ọrịa otu ebe o rutegoro erute. Chineke ya biko ya gbochie maọbụ ya kpuchie ndị nke gị ebe ọbụla ha nọ. Ama na ọ ga-egbu ndị mmadụ, ọrịa ọbụla pụtara ga-egburiri mmadụ, mana Chineke ya biko ya kpuchie ma ikwu gị ma ibe gị ebe ọbụla ha nọ, obodo ọbụla ha nọ, ebe ọbụla ha nọ n'Europe maọbụ n'Asia maọbụ South America maọbụ North America maọbụ na ebe ọbụla nwanne, obodo ọbụla ha nọ. Ịgwa Chineke ya biko ya kpuchie ha ka ya bụ ọrịa na-egbu mmadụ. A na-ekwu ọrịa oburu na-achọcha, nke ọrịa oburu na-achọ na-ete aka tupu o gbuo, tupu ị na-achọpụta na nke a na-egbu gị ogbuo. A na-agwa gị na onye ebute gị nwanne chi na-anụ na eburugo ozu ya, ị na-afụ n'anya ọ na-aga, ị na-asị Chineke ya biko ị gaa n'okpuru ebere ya na-ekpesi ike. Ana m akene onye ukwu na onye nta. Gị bụ onye na-abịa ugbu a, agbụrụ m eze ọya gị iwu igwe na-asụ Igbo na ngalaba Enugu na Ebonyi. Nnọọ nwanne, otego m fụdebere gị ebee ka ị nara kemgbe. Chukwu gozie gị. O nwere ofu ihe m mụtara mfụrụ ị na-eme, asị m Chukwu gozie gị. Ya bụ ihe akpụkpọ ụkwụ ịkụziere anyị. Ya dịba o nwe ihe m chọpụrụ ikwu mana ya ka a ghara ikwu ya emechaa anyị akpa. Ana m ekene onye ukwu na-ekene onye nta. Onye ọbụla gị bụ onye na-ene m ebe ọbụla isi ene m, were ọsọ were ije gaa were ọsọ, maka na anyị bụ ndị nnọkọ asụsụ Igbo. Nwanna anyị akwụrụgo chinchim ebe ọbụla ịfụrụ anyị ekwu chinchim. Anyị bụ ọgbakọ na-akwalite nnọkọ asụsụ Igbo, a na-akpọ ya nnọkọ asụsụ Igbo. Anyị bụ ọgbakọ na-akwalite omenala, ihe ọbụla gbasara Igbo. Anyị nwa ndị na-akwado ya. Nnọkọ asụsụ Igbo pịere anyị aka, nwanna anyị egopere gị ụzọ. Ịchọkwa na ihe ọzọ dị iche iche nwanne, gaa n'ihu akwụkwọ anyị ebe a na-akpọ Na-asụ Igbo TV.
na-asụ Igbo TV ebe ị ga-afụ ihe onyonyo ụfọdụ ebe a ka anyị ga-esi wee kpọrọ gị wee kpọba gị na Malakai. Anyị ga-akpọ gị anyị nnọkọ asụsụ Igbo okirikiri a ka a na-akpọ Genesis. Nwanne ịbazie na Luke na ụmụnne ya, iruo na Luke na ụmụnne ya nwanne nke a dịkwa den iruzie Malakai wee ebe anyị ga-akpọrọ gị wee kpọjezie anyị wee kpọsizie gị na YouTube anyị ebe ị ga-abịa aka ihe ndị iti na-akpọ subscribe. Ebe ahụ ịpịa aka subscribe nwanne nwetazi onwe gị na Revelation. Inweta onwe gị na Revelation a na-agwa gị ya mkpughe. Nweta onwe gị na Revelation ebe a ka ị ga-ekiri ihe niile dị iche iche, ihe onyonyo niile dị iche iche, ebe a ka ị ga-eji wee chọpụta na anyị nwa na-akwalite asụsụ Igbo. Nwanne ebe ọbụla ị nọ, ọgbakọ ọbụla ị nọ, nwanne ọ dịkwa mma soro anyị kwalite asụsụ Igbo na omenala Igbo. Nwanne ọ na-anazi ana ọ na-anazi ana soro anyị kwalite omenala na asụsụ Igbo ebe ọbụla ị nọ. Unu echefuna ka na-abụkwa m nwanne unu biko Anaedo. A na-abịa maka mme ya, ana m agwa unu, ana m echetara unu na unu echefukwa na afa mbụ Maazị Obiko Anaedo, onye isi ụlọ ọrụ Ekwedasi Ike. Ebe a ka esi ewetara unu ya Ekwedasi Ike nke nnọkọ asụsụ Igbo. Ka a na-akpọ bụ na ile anyị ga-afụ ya Ekwedasi Ike na asụsụ Igbo. Onweghị ọzọ anyị pasịtara na ahụhụ ime ịhụ na omenala na asụsụ Igbo na ihe niile na-aga n'ihu. Ebe asụsụ Igbo na-akwado ọnwụ ya mere onye isi anyị Atakata Agwọ nke izizi ọ chụbara ndị eni n'ọhịa, ọ chụbara ha n'etiti osimiri, ọ chụbara onye eni ndị oni n'etiti osimiri ji wee foro ntutu taa wee kpọkọnata ụfọdụ ndị wee sị ka ihibe ya bụ ihe ka ọ wee na-aga n'ihu. Ya mere njisi gị bụ onye na-ege m ntị ugbu a were ọsọ were ije kụọrọ anyị aka n'ụzọ, a ga-egughere gị ụzọ wee ịmabata anyị kpọje gị na akwụkwọ nsọ nke anyị. Mgbe m na-agwa gị akwụkwọ nsọ, agwa m gị akwụkwọ nsọ nke Chukwu, nke anyị nwere akwụkwọ nsọ dị n'uche, ama m ka isi ghọta ya. Anyị akpọrọ gị wee kpọjezie gị ebe ahụ, ebe a ka ị ga-afụ ya na na-asụ Igbo TV. Iruo na na-asụ Igbo TV nke ihu akwụkwọ, ebe a ka a ga-eji wee kpọrọ gị wee kpọjezie gị na na-asụ Igbo TV nke nọ na YouTube. Ịpịnye aka subscribe, ịpịnye aka nke a na-akpọ subscribe nwanne egughere gị ụzọ enweta onwe gị na Revelation. Otu a m si gwa gị ka ọ dị nwanne, irute na Revelation ahụ a na-akpọ gị ha nwanne, ebe a ka ị ga-afụ ihe niile efu nke tọrọ bịati. Gị bụ onye nwa na-ege m ntị, ọ bụrụ na ịmụ anya gwa m na ịmụ anya, ọ bụrụ maka m amụ m, ana m enwe aṅụrị ma na-ewekwa iwe. Obi adịghị m mma, ana m enwekwa aṅụrị mgbe niile ma na-ewekwa iwe, mana ụjọ ada atụ m. Gịnị mere m ji asị gị ebe ọwụ na ọkụ na ọwụ enyu anyị awụsa ọwa onwe ihe anaghị egbochi egbochi mgbe ọwụ na o ji bịa nwanne ọkụ aka emepe ụzọ ọgụgba gị nwanne isoro ha jebe mana dịka m na-agwa gị anyị bụ chinchin ụmụ Chukwu ada anwụ anwụ ma ọ belụsọ mgbe Chukwu ji wee kwadoro ha. Otu ọwụ na o si dị anyị bụ chinchin, ele anyị anya ị ga-ahụ. Ya mere m ji asị gị nwanne ebe ọbụla ị nọ, unu echefukwa na isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha ebe ị na-azụ ahịa, kee nkwụcha ebe ị na-alụ ọrụ gị na mmadụ na-emekọ ihe nwanne. Kee nkwụcha ebe ọbụla ị nọ, kee ngwa ahịa gị ugboro 10 otu ọbụla isi chike ịchọọ ike ugboro 2 wenata ofu benna gị bụ onye nọ na obodo ọzọ na-abụghị ala Igbo. Ike ngwa ahịa gị ugboro 2 maọbụ 3 maọbụ 4, so ofu ka m yọrọ gị wenata ofu na ndịda, maka mgbe ọ ga-esu ọ bụrụ na o mee eje. O nwere okwu Obi Igwe na egwu Ogwu Ibe na-agụ, ọ gụrụ ya bụ egwu wee gụchicha okwu o kwuru ebe ahụ. Ọ sị gị na a na-agwa unu ndị Igbo okwu unu anaghị anụ. O wee sị gị na otu a ka a gwara gị unu ndị Igbo na mmiri ihe gbasara mmiri na-ezo unu anaghị anụ ya ọsịsọ. Gịnị mere ya? O wee jụọ unu sị na ejikwe ọsọ abịala wee chetara unu na udo adịghị n'ọkwa unu fụrụ ya. Otu kwukwere na awepụkwara ọsọ abịala chetakwara unu ọzọkwa alụrụ agha na nke ha ejughị unu afọ nwanne. Echetakwara unu ọsọ abịala na nke ha ejikweghị unu afọ. Gịnị ọzọ ka a ga-emere unu nwanne? Na afụkwara ihe niile na-eme ebe ọbụla ndị Igbo na-azụ ahịa nwanne. Nke ọbụla asị gị na pipeline mere, asị gị na ndị na-achị efi gburu mmadụ. Ebe ọbụla ị nọ n'ala Igbo udo adịkwaghị ya ahụ, mana otu ọbụla ozi na-adị. Ndị iti gwara anyị sị sụọ ya dee ya kachie wee gwa gị no place like home. Ha gwara gị no place like home. Gịnị bụ no place like home? Onweghị ebe dị ka benna.
ebe obe na ala anya la mụnna anya la mụnna anyị ala mụnna anyị oya ba wee ka na-akpọ be nna oya ka na-akpọ home nwanne imechiche enu mechiche ana ị ga-enweta onwe gị ebe a eme njisi gị kee nkwụcha nke ọbụla ị na-eme kee nkwụcha nna agwakwa gị ọzọ bụ kee nkwụcha na ọrịa niile a na-efegharị ebe niile a ga-agwa gị nke a onye enyi abịa gwa gị nke a ụfọdụ nwere ike ige buru ngwa ahịa gafeta sị gị na itinye ego ebe a itinye ego tata itinye 10,000 naira gị taa nwanne in next 10 minutes nweta 50,000 nwanne kee nkwụcha sị m ga-etinye na nwanne kee nkwụcha nwanne kee nkwụcha ọ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke tata kee nkwụcha ebe ọ bụ na ị na-eme ihe ọwụ na ị na-eme gị na mmadụ na-emekọ ihe nwanne nye onye ahụ obi gị ya nye gị obi gị nsogbu adịghị mana kpachere were ofu kpachere na akpa were ofu amamihe ya kpachere na akpa nke ahụ a na ịkpachere na akpa ka a na-akpọ ikere nkwụcha a sị na okenye nganga ka okenye ji agbara efi ọsọ nganga ahụ ị hụrụ o ji agbara efi ọsọ ahụ a na-agwa gị ihe abụghị na ofu hele esi ọ na-agba ofu hele esi nwanne m ka m nyụọ mmamịrị a na-abịa ofu ga-efi wee na-agba ụmụazị a jebegodo m ka m nyụọ mmamịrị ọ na-anakpu na-anakpu ọ na-eke nkwụcha ndị Igbo ji wee gwa gị na nkwụcha abụrụ ụjọ ndị Igbo ji wee gwa gị na nkwụcha abụrụ ụjọ kee nkwụcha ya mere ihe ọnwụ na-eji ya mme ikuku kuo o nwere ebe ị ga-ebido aka wee kunie gị bụ onye ọma na-ege m ntị isiokwu anyị n'ụbọchị nke taata bụ kee nkwụcha na ihe niile biko baa n'okpuru ebe a wee kpeere anyị ezigbote ekpere na ihe gbasara ọrịa na-erugharị ebe niile ọ bụghị naanị ọrịa na-erugharị ma ihe niile na-eme n'obodo anyị bụ Naijiria maka nke na-eme na Naijiria karịkwuru ọrịa na-eme n'obodo Europe a na-agwa gị ụ na-amago ihe nwụrụ jụọ ndị mmadụ jụọ onye isi anyị ọ ga-akọrọ gị ihe nwụgoro tata atụrụ taba adịba ekwu okwu ndị bu ya ebu ndị butegoro ya taa a na-ekwu okwu ndị nwụrụ taa tawa atụrụ taba ọ bụrụ na ihe a wee egwuregwu ma ọ mee isi ike wee bata na Naijiria kedu otu a ga-adị maka na ndị dibịa oyibo anyị bụ ndị dọkịta enweghị nke ha magodo a na-agba gị na anyị chụrụ ndị dị otu a chụọ ndị dị otu a nwanne ana m asị gị biko adịghị ka nna arịgo bịa n'okpuru ebe a nke ọ bụla ị na-eme ọ bụrụ naanị ebe a ka ị ga-ekpe ya idere anyị wee kpee ezigbote ekpere gbasara maka ya gị bụ onye ọnwụ kwere na mmadụ n'Europe maọbụ ịnwere mmadụ n'Eshia maọbụ ịnwere mmadụ n'obodo niile dị iche iche ebe ihe a niile dị ikpekwa ekpere ka Chineke kpuchie ha ya bụ ọrịa ga-egburiri mmadụ mana Chineke ya biko ya kpuchie ndị nke gị ndị ọbụla ịma ọ bụrụ na onye iro gị ka ịma nwanne ya kpuchie ma maka ya bụ ọrịa na-eme ebere Chukwu ya kpuchie gị nwe onye ọ batabeghị na Naijiria ya mere njisi gwa gị na onwe gị kee nkwụcha maka na asị m gị na ọ ga-abata Chineke ekwekwe na ana m ayọ ka ọ ghara ịbata maka na ihe ọwụna tagburu agụ nwanne ihe a tagburu agụ jee lee onwe ya ihe a tagburu agụ leba ya anya na onwe ihe ọzọ ihe ọwụna ihe jidere obodo anyị nọ n'ime ya na-akpọ Italy obodo nọ na Germany obodo China unu mana obodo mba Amerịka ihe ọ na-egwe na New York ọwụ nsọ obodo niile dị iche iche n'Europe Europe Malta ihe o megoro eme ihe o gbugoro adịm ekwu okwu ndị nke mmagoro ebe a 400 nsọ taa oge efie ọ bụrụ na o gbugo otu a wee zuzuru uhie a wee gafete Naijiria Chukwu ekwekwe na biko wee gafete Naijiria gịnị ka iche na ọ ga-eme ọ ga-ebido n'ọdụ ụgbọelu wee kporo mmadụ na-aga ofu ụbọchị ihe ga-anwụ na Naijiria nwere ike iru 1 million maka na onwe na ebe esi azọrọ mmadụ onye ka ị na-azọ na tata onweghị kemgbe mkpụrụ ụbọchị ole onweghị onye pụgoro ezi naanị ma ị gara igote ihe ị na-eri onweghị pụgoro ezi ụdị ihe dị otu a ga-emenwe na Naijiria maka na o nwere ndị ndụ ha bụ ma ha pụkwara apụ na ha arụtagoro ihe a ga-eri n'ụbọchị nke ahụ kedu ka ọ ga-esi adị ọ ya mere m ji asị unu nwanne m gaa n'okpuru ebe a wee kpee ezigbote ekpere ka ya bụ ọrịa ghara irute Naijiria ka ọ ghara irute Naijiria ya ghara ichede echiche maka nke a na-agwa gị ndị obodo anyị ndị ihe a na-agwa gị na o rutego Naijiria
asị m na ọwa asị o mana isi m kwuo n'uche m iji bụrụ mmadụ masị gị na ọ rọtabeghị ọbịabeghị ha gbochie ya n'oge na ọbịabeghị maka na ọ bụrụ na ọ bịa a na-asị gị o nwere enwetara mmadụ na-abụ ofu na Enugu ofu na mmadụ na-abụ na Lagos asịkwa gị na onye abụ ya wee bịa nwa a na-akọ eri nwanne ọ bata unu manụ ka anyị si eme ọ bara onye ọbara na onye a ofu oge nwanne o jezuru ebe niile mgbe o jezuru ebe niile ahụ tupu ị na-ama ofu obodo na-agwụ godugodugodu nke bụ eziokwu na obodo anyị bụ Naijiria ebe dịka ha si aba ya ọgụ obodo a nwere ihe niile eji alụ ọgụ na-agwa gị ahụ ọgụ egbe na mma obodo eji alụsa ọrịa ọgụ ha nwere ihe niile nwere ebe mmadụ ga-anọ o mere na nke China ji mkpụrụ ụbọchị 15 dị ka ọ gịnị mkpụrụ ụbọchị 7 wee rụọ ụlọ ọgwụ 1000 rooms wee rụọ ya na-egbughị oge ọ bụrụzie na ya abata tupu ọ bata na Naịjirịa tupu a ga-ebugodo ụzọ sị gị ka ahụ kọmitii ndị ga-aga ịrụ dị ụlọ mmadụ ijeri 4 anwụgo ya 4 million mmadụ nde 4 anwụgo ya 4 million anwụgodo tupu ahụ ọchịcha kọmitii nwere ike ịhụgodo maka ụlọ ahụ a na-arụ ebidogodo ịrụ dị ụlọ mana anaghị arụcha ya arụcha mmadụ 10 million a na-anwụrụgodo na-atọgbọ tupu ị na-ama ihe na-eme Naịjirịa nwere ike iri ifo 50 million otu ihu n'ọnụ dị ya bụ ọrịa ya mere gị bụ onye ọma na-ege m ntị egwu m na-akụ ọpụpụ kịta ọzọkwa dịka ibe ya bụ na gị bụ onye ka na-abịa abịa maọbụ ịmabeghị ihe anyị na-eme nwanne ekwedasị ike ọ na-apụta dịka mmọnwụ ụbọchị Tọzdee ọbụla ka anyị ji apụta were na-eme chọkwana ịma ihe ọzọ anyị na-eme maka na anyị bụ ekwedasị ike na-asụ Igbo ọgbakọ ihe a si wee pụta na ya wee ebe a na-akpọ nnọkọ asụsụ Igbo ụlọọrụ ụlọọrụ ekwedasị ike na-asụ Igbo nwanne gị bụ onye ọma na-ege m ntị na-asụkwa Igbo ọ bụrụ na ị naghị asụ Igbo nwanne ka ahụ maka na ọ bụrụ na ị maghị asụ Igbo gịnị mere gị onye Igbo o nwere okwu Ugezu kwuru ụbọchị ọ bịara anyị ihe a na-akpọ na-asụ Igbo World Congress ma ha kwuru ọ sị ewepụ onye Igbo n'ime onye Igbo ọ wụzi onye ahụ abụzighị onye Igbo ewepụ onye Igbo n'ime onye Igbo onye ahụ abụzighị onye Igbo onye mere m ji asị gị nwanne ọ bụrụ na ị bụghị onye Igbo ma ọ bụ ị naghị eme ngala na ịbụ onye Igbo nwanne kaba ahụ mewe ngala maka na obodo niile dị iche iche n'ụwa niile n'afọ gara aga ka Trump listri ya na ndị ọ na-achị ọ bụghị na ọ ya nwakwuru kama ya na ndị ha na-achị wee listi ya wee gwa gị na anyị nwa bụ the smartest people on earth, smartest black people on earth. Anyị nwa bụ ndị Igbo abịakwuo eme statistics ha ọcha agbakọ ma wepụ tinye họrọ mee ihe niile wee gwa gị na highest graduates enwere na mba America godo wụ sọ ndị Igbo highest graduates emekwa otu a na obodo Eliza ebe a na-akpọ England UK United Kingdom emekwa ya ndị Igbo the highest graduates nọkwara dị ha awụkwa the highest black successful people na mba America. Gịnị mere ị gaghị ejide eme ngala nke a ga-abịa na ụmụ nwaanyị na-arụrụ anyị nọọsụ nwanne ndị Igbo the highest black nurse n'ime na agwara gị na Nigeria the quantity of nurses enwere na the whole America and Canada karịrị akarị the blacks then ahọcha blacks ewekwa na Nigeria wụ karịchara ihe niile nọ dị abịazie na Nigeria egwe gị nọ ndị Igbo karịchara eziokwu na asịkwa na anyị na-emekwe njọ mana nwanne ebe ọ bụla ị nọ na-eme ngala na-afụdo ụmụ nwaanyị Igbo ugo ha wa akwụ ugo anaghị akwụ ekwesịrị ịga na-enene ha enene ka mmụọ enene ha kwụcha ụgwọ enene nwaanyị Igbo eburu nwoke Igbo nwanne na-abasị mba ike ịmakwa onye Igbo anyị nwa ka Chukwu kere n'oyiyi ya mụnwa kwuru ya ọ dị n'akwụkwọ nsọ nke m n'akwụkwọ nke m akwụkwọ ndị obika na-edo akwụkwọ ndụ m na anyị nwa bụ ndị Igbo ka Chukwu kere n'oyiyi amaghị maka ndị ọzọ maka na ebe ọbụla otu ọbụla o si nọrọ anyị ga-adịrịrị ndụ
lee ihe na-eme n'obodo anyị bụ Naijiria. Buhari onye isi ọchịchị anyị were ihe niile wee kpachie ya dịka o si chọọ. Mana gịnị mere anyị na-enwere anwụ anyị aṅụrị, anyị na-atụpụta isi ebe ọ bụla ikwuchiri anyị. Onye mere njisi gị n'akwụkwọ ndụ nke m, n'akwụkwọ ndụ Obika, nwanne anyị sọnsọ anyị nwawu ndị Igbo ka Chukwu kere na oyiyi ya. Ị gaa n'ala Igbo otu ọbụla o si dị, anyị lee mmadụ anya, anyị amarago ihe o bu n'obi. Ụmụ nwaanyị anyị ndị na-agba akwụna, ha lee gị anya n'akpa, nwanne ha gwa gị ego na iji n'akpa. Ma nke ahụ goro sadị akụkụ ndị nke jọrọ njọ, ha lee gị anya ha gwa gị ego na iji n'akpa. Nke ahụ uhe were nwaanyị anyị lee gị anya, ọ gwa gị ihe ibu n'obi. Ya mere m ji asị gị nwoke maọbụ nwaanyị ịbụ onye Igbo, ajụọ gị onye iti jụọ gị where are you from? Esi ya na I'm from Lagos. Ị na-asụrụ ya oyibo na isi Lagos ọwa n'Igbo. Ịgwa ya simple. Ebe ka ọ ma na isi Nigeria, ịgwa ya na ịnwe afọ Igbo. Onye mere nji gwa gị ga-enwebe aṅụrị na iwe onye Igbo, maka na obodo niile dị iche iche. Ana m agwa gị nke bụ eziokwu na obodo nọ na ya wụ Italia. Ndị Igbo, ụmụ nwaanyị Igbo ejikeghị ike. Ụmụ nwaanyị Igbo ejikeghị ike nọwa ya belụsọ ma ndị anụrụ anọ, nwekwara ndị ọzọ ndị nọkwa ya. Mana anyị ebughị oke ibu karịa obodo ndị ọzọ, ihe dịka ndị Benin na ụmụnne ya, ndị ka buru ibu karịa anyị nwa ndị a. Ụmụ nwaanyị anyị agwa gị na nwaanyị awụ onye Igbo, nwanne ifu ka ha na-agba n'egwu ukwu, ịmaranụ ha na-eme ngala. Nwaanyị Benin ebe a nwa lụọ onye Igbo maọbụ onye Igbo tụwa ya ime ya mụrụ nwa, ụfọdụ na ụmụ ha ọ ga na-aga, ọ ga-eweriri speed wee gafete ikwuo ka nwa gị dịkwa nke ọsị n'ọkwa onye Igbo ka m mụrụ nwa o. Ịjụkwa ya kedu ihe jụrụ ya ka nwa ya mụrụ, ka nwa ya dị. Ọ sị gị ọ dị mma, ọ gwakwa gị agwa na nwa ya kwa onye Igbo, ọkwa onye Igbo ka ọ mụrụ nwa o. Kedu ihe a na-apụta? Nwanne o si na agbụrụ wa agbụrụ. Nke ọ bụ na ị na-eme marakwa amara na o sikwa agbụrụ wa agbụrụ. O nwere onye nke m fụrụ ụbọchị a sị ya ka imekwe na anyị ama jute m ya ka ụmụ ya ma mgbe ọ mụrụ nwa. Ọ sị m I born for Igbo na I born for Igbo. I bought 2 boys for Igbo man. So make you know say your blood don't come our blood o. Kedu ihe ọ na-akọwara gị? Ọ na-akọwara gị na ya bụ ihe ya bụ ndị Igbo ugo. So ya bụ ụmụ nwaanyị anyị biko nụ ebe ọ bụla ị nọ, asị gị mee ihe ọjọọ, asị gị mee nwanne ebe ọ bụla ị nọ na-eme ngala. Onye mme gị pemise maka onye Igbo na ịbụ onye Igbo. O nwere ike jụọ gị esi ndị Igbo aga ebe na iwu nke ịgwago ihe ị chọrọ ịgwa ya. Ọ gwago gị ọwụ na onye na-eme biznes ma onye na-azụ ahịa, ọ ga-achọ ka gị na ya mekọ ihe ọwụna, maka na ọ ma na o nwere ihe dị gị ebe a na with you na success ya wụ gwogwo. Gị bụ onye ọma na-ege m ntị ugbu a, echefukwala isiokwu anyị. Ana m ekene ndị niile kpere anyị ekpere, onye ukwu na onye nta. Isiokwu anyị n'ụbọchị nke tata bụ kee nkwụcha. Ị gaa n'okpuru ebe a wee kpee ezigbote ekpere gbasara maka ekpere anyị ezigbote ekpere gbasara maka ihe niile na-eme ka ya bụ ihe ghara ịbata na Naịjirịa. Ya nwekwana ihe nọkwanụ na obodo niile dị iche iche, ka Chineke kpuchie ndị nke gị niile, sogodo ya bụrụ onye ekwensu, onye na-atagbu gị maọbụ onye na-emegide gị mgbe ị ma onye ọ n'obodo Igbo, ma Chineke ma kpuchie, maka na ebe ọrịa adịghị eme ebere. Ya kpuchie ndị niile ahụ ịma. Na-egbughị oge unu ụgbọ m na-akwụ kwapụrụ maka na agbaligo m. Unu echefukwana na unu ga-ewere ọsọ were ije. Anyị nwere ihe niile dị iche iche, maka na anyị chọrọ gee m ntị. Gị bụ onye Igbo ị chọghị ịkwado asụsụ Igbo, lekwa anya asịkwa m gị hapụ ebe ị nọ. Ọnwụ na o nwere ebe ị nọ, ihe m na-arịọ gị bụ na ọ bụrụ na o nwere ebe ị nọ na-akwado asụsụ, maọbụ ọnwụ nwere ọgbakọ ị nọ na-akwado asụsụ Igbo, nsogbu adịghị. Ọ dịkwa mma kaba ahụ na-akwadosi asụsụ Igbo ike ebe ọ bụla ị nọ. Anyị Igbo ofu. Ya ka m jikwa arịọ gị, ọkwa na onwebeghị ebe ị nọ, gafete n'ọgbakọ a na-akpọ nnọkọ asụsụ Igbo, pịa ya, o buputere gị nnọkọ asụsụ Igbo. Ịpịa ya ozugbo, o buputere gị, ịbanye ịfụ ihe na-eme. Ebe a ka ị ga-afụ. Ị chọzi ile na ihe onyonyo, enwekwara ebe a na-akpọ na-asụ Igbo TV.
ebe na-asụ Igbo TV ebe ahụ itinye ya ozugbo ọ ga-ebupụtara gị ihe niile ị chọkwara efu ihe niile ihe ịrịba ama niile anyị megoro dịka anyị si wee mee ya nwanne anyị chọrọ ime ọgbakọ ka ọ bụrụ ọpụ iche nyere anyị aka kwado asụsụ Igbo na omenala Igbo ọ na-anazi ana ọ bụrụ na ime ya otu a gaa na YouTube anyị na-asụ Igbo TV ịpịa aka ihe a na-akpọ sọskraịb pịkwasa mgbịrịmgba n'ebe ahụ bupụtara gị oklikie gị ihe ọbụla anyị bubatara nwanne ọfụ ebe a ka ị ga-afụ ihe niile ị ga-afụ nke tọrọ bịa tị ebe a ka anyị ga-esi wee kpụrụ gị kpụkpọ gị na Revelation i were anya gị wee fụ ndị mmụọ ozi ebe ha na-ekwu okwu unu echefukwana n'afọ mbụ Maazị Obike Anedo dịka m na-aga ugbu a chetakwa na owo Obigwe na gosi nna biko nye anyị onye ndu bụ onye ọchịchọ ya ka ọ na-agụ ma ọ bụrụ na unu na-ege ntị ana m asị unu mana anyị ka nọ n'oge lent dịka a na-ekwu ajụrụ m ụbọchị a ka ihe a na-akpọ lent nweghị onye sara m ya o nwere ike asị gị n'oge m njụọkwa ụbọchị a kedu ihe a na-akpọ mmadụ ime ọpịpịa onwe onye sara m ya n'oge dị ugbu a nwanne m ụgbọ m akago na nkwapụ ka n'ụbọchị Tọzdee ọzọ na-abịa abịa bịa cheberinu m ma o jiri ọkara gafee elekere 8 nke abalị mgbe a ka anyị ji ebido ya bụ emume anyị gwazie gị ihe anyị ji ebiri ugbu a obi adịcha mma ana m achị ọchị maka na adị m ndụ na-ekelekwe Chineke na atịtere m ụra tata wee na-asịkwa wee na-ewekwa iwe maka na ndị nke nwụrụ anwụ maka na ya bụ ọrịa dị karịrị akarị ya mere iwe ji ewe m na-enwekwa aṅụrị maka mnwa dị ndụ mana amaka ọjọ na ndị itisi life goes on ana m ekene unu ndị ọma na-ege m ntị ebe ọ bụ na unu nọ Chukwu gozie unu n'otu n'otu ezinụlọ unu niile mụnwa wee na-ekpe ekpere nke wee na-asị Chineke nke usu niile nke ndị agha amasị odogwu na onwe ya nwoke wetara ọrịa wee bukwasa ndị Ijipt ya biko ya ekwekwana ka ya bụ ọrịa were gafeta na Naịjirịa ya nwoke butekwara n'ọrịa were dekwasa ndị Ijipt ya biko ya tiwa osimiri uhwe ka ya bụ ọrịa ghara ịgafeta n'obodo ahụ ka udo ka anyị ghara ịnwụ agba maka na Naịjirịa adịgo mbụ nwa nwụọ ka anyị ghara ịnwụ agba kpuchiri anyịzi anyị aja wee na-asị gị kee nkwụcha ebe ọ bụla ị na-azụ ahịa ọ bụ ihe niile ị nụrụ bụ eziokwu ọ bụ ihe niile ị nụrụ dị eziokwu o nwere nke bụ eziokwu nwee nke bụ asị nke ọ bụla ị nụrụ ịma na a gwara gị nwanne tụlee ya ọfụma tupu ị na-ekwere ọfụma maka na ofu ndị nwere ike ịgwa gị ṅụọ mamịrị gị na ọ ga-eme gị ya ọrịa gafeta gị o gbochie gị nwanne mba gaa na ndị ọkammụta ndị dibịa oyibo maọbụ dibịa Igbo nke ọ bụla ịma ga-adịrị gị mma ndị ka gị wee mara maka na mmadụ anaghị amacha ihe niile ije ha gwọọ gị ọrịa gị dịka ha si wee mụta mana ofu onye kwefete si gị ṅụọ mara ire ndị si gị kee nkwụcha ị na-azụ ahịa nwanne kee nkwụcha ebe ị na-azụ ahịa mara ndị gị na ha na-emekọ ya bụ ihe gbasara ahịa ndị nke abụọ wee bụrụ nwanne ike ngwa ahịa gị ọgara 5 maọbụ 4 bunatara anya ofu ọ na-atagodo kpọrịkpọrị ada ama ihe o gwara onye mere njisi nke nkwụcha maka na mgbe ọ na o mere ọsọ abịala mere mpịta ikwere anọ m 1998 na Lagos mgbe nke Abiola nwụrụ gịnị gbasara ndị Igbo na Abiola ndị Igbo buru Abiola asị na a na-egbe taya ndị Igbo na ihe niile ndị Igbo ka eji wee mụnye ọkụ sị na ha na-eme protest gịnị gbasara ị na-eme protest na ngwaahịa onye Igbo ana m agwa gị nke mere ndị nebo m asfed ha adị m azụta ya mana ndị nebo m na-azụta ya akụwacha ihe na ha maka na onweghị onye fụrụ ndị Igbo n'anya mana ebe ọ bụ na a na-agwa gị na onweghị onye fụrụ onye a n'anya nwanne ihe na ebe ahụ lee na ya ọfụma onwe ndị fụrụ ndị Izrel n'anya mana ebe a ka Chineke ji egwu Chineke wụ n'ala Igbo ka o si ana m agwa unu nke bụ eziokwu Chineke wụ Chineke Igbo anyị nwere Chineke Igbo ị na-ekwu na-akpọ ya Chineke ịkpọchịcha Chineke nke usu niile nke ndị agha Chineke na-echekwaba Igbo ha ejibeghị wee gwụ maka na agwa unu ihe ezubere Igbo na Naịjirịa nkịtị ga-ekwe biko ka m ghara ịga na-akọ maka na nna akọ ọ na-apụtakwu ana m asị unu Chukwu gozie unu na ọzọkwa onye fụrụ taa ka afụkwa ya echi ọ ya wee kpere m n'aha Chineke nke usu niile nke ndị aka m ji wee sị anyị na-ekpuchi were ọbara Jizọs wee na-ekpuchi onye ukwu na-ekpuchi onye nta na-ekpuchi mụ na onwe m na ụmụnne m niile ndị niile na Europe ebe ọ na ha nọ ma ndị na-Eshia ka ya bụ ọrịa ghara ịhụ anyị ana m ekelekwe Chineke na ya bụ ihe anyị anụbeghị nkụtụ na o rutego ndị ojii ọka bụ ndị ọcha ka ọ ka na-egbugodu na ha
ndị niile ọ na-egbugodo ka bụ ndị ọcha. Akwụkwọ m na ndị ojii gwara anwụ kama na Chineke ka nọnyere anyị. Ya ka m ji ekwu na Chineke ka kpuchiri anyị. Enwebeghị rekọdụ onye ojii, enwekwara na enwe anụbeghị m ọkwa na enwe mara na ọ ka bụ mmadụ 5 not up to about 40,000 ndị bugo ya ebu, not about 4,000 plus ndị nwugoro anwụ na-erubeghị izu ụka ka m na-agwa unu ya. Chukwu gozie unu niile, ya dịrị unu niile mma, ka emesịa. Ndị niile na-enebeghị, aga m etinye ya na ihe a na-akpọ watch party ka unu na-enegharịa ya. Chukwu gozie unu, ka emesịa.